Unafugo ndị Chukwu meleze, unafugo ndị Chukwu nyere ego. Unafugo ndị Chukwu meleze, unafugo ndị Chukwu nyere ego. Ndị Chukwu bala ọgaranya na babulugo osimiri, maka Oshimili Adiatata, maka Oshimili Adiatata o. Ekubego osimiri ekube, mmiri Oshimili Adiatata. Aṅụbago osimiri aṅụba, mmiri Oshimili Adiatata. Na bụ Oshimili Adiatata, Oshimili Adiatata o. Oshimili Adiatata, mmiri Oshimili Adiatata. Mmiri ngene na-atata, mmiri na-eru eru megide n'ọgata. Mmiri deyi na-atata o. Mmiri Oshimili Adiatata. Oshimili bisi mmiri, Oshimili Adiatata. Oshimili bisi mmiri, ịmago isi Oshimili Adiatata. Ife onye ga-abụ onye n'ụwa so Chukwu maria, nke onye ga-abụ onye n'ụwa so Chukwu maria. Ife chidelu nne n'ụwa na Chukwu edego, ife chidelu nne n'ụwa na nya ga-eme. Onye we n'iwe n'osi n'akara aka o, onye we n'iwe n'osi n'akara akala Chukwu delu onye aka o ji eje. Chukwu Olisadoo eze ya n'ụwa n'odego ya, odera o n'ụwa n'odego ya, odera o n'ụwa n'odego ya. Onye Chimeleze one n'ụwa biko golie, ọkpọ Chukwu na-emeze n'osi na chabụrụ ọgụcha. Ụfọdụ jere afịa kpọsazi afịa mana afịa elere, ebe ụfọdụ nọ n'ụlọ ndị ga-azụ afịa wee chọrọ fabia. Ị na-elu anya nwanne n'osi na-achị adị mma, ị na-elu anya nwanne n'osi na-achị ya bịa. Agwaka m mbọ bụ ego nri ọ na-enu ụba na baba n'osi na-achị ya bịa. Ndị Chukwu meleze n'ọbụ vaka mụ na-akọwa, n'ọbụ vaka mụ na-akọwa oke malụba, maka na Oshimili Adiatata. Ekube mmiri Oshimili ekube, unu amalugo na anụ adịghị agụ, anụ adịghị agụ. Agụ bụ eze ụmụ anụ n'ọfịa, agụ lion king of jungle. Oshimili Adiatata, amaka ibe siri ike n'enu, o nwere ndị na-egoli. Mgbada dala ibi n'ọbịa, ya bụ mgbada bụzi uru dị nta ka ịmalụ, maka Oshimili Adiatata. Ọrụ obodo n'ebe akwa o nwere ndị na-amụ amụ ka ịmalụcha, maka Oshimili Adiatata. Abịa dị awọ mmadụ na-abụ ka ịmalụkwa, Onye Nwe Egwu na-ekwu Oshimili Adiatata. Ndị Chukwu meleze na-elisi ego ike, nabadị eme mfụja, nabadị atụ ụjọ, nabadị eli ego ka ịmalụ, nabadị eli ego ka ochie moto, maka ochie moto na-eli ego. Oshimili Adiatata, Oshimili Oshimili do. Osia na ọ ga-agbacha, mana mmiri Oshimili na ọ ga-adọ. Ya bụ na Oshimili Adiatata, Oshimili na ọ ga-adọ.
maka na ife adị aka ebe ọ na-adị ifekọ ebe ọ na-adị n'elu ụwa n'ọbụ alụ achọbụ isi ọgụ nwanne m na ga-eje n'ụzụ mmọnwụ egwu na-ekwu ọgbachipụ kọnsha na-agụ ego chọbakwa ego ị ga-akpọ mmọnwụ maka na mmọnwụ adịghị eri nri kama ị ga-abụ okwe ngwa nwanne m bụrụ ome nke a na-afụ n'anya ọ bụ na inyere nwoke ego ezi oyi biko nye ya kọntaktị maka kọntaktị n'ọgwụ ego ụfọdụ kọntaktị karịrị ego egwu ka na-etilichi m mkpọrọ ka na-apịalụchi m egwu ka m ji dị ebube onye akpọkwa n'ọbịa mkpọkọrọ maka na agbata obi ga-eji agbola abịbịa mmọnwụ egwu na-egwu maka Oshimili Adiatata iwe nwere ka o ji eme ọgụ egwu chi m nyelụ m ka m ji dị ebube maka ugwu ọgaranya n'ọbụ egie afọ onye kpọsalụ ka ọ na-azụ mmanwụ na-ebele enu akwa mmanwụ na-apịala enu egwu Olisadoo Onye Nwe egwu nọ na mmanwụ maka ọ dị n'uche na nke ekwuru ọnụ ibe na-alụ n'ọbụ egwu ndị chimeleze ka m ji bịa ndị ji pasụlụ eme ọgọ ndị ji moto eme ọgọ ndị ji unu eme ọgọ mmanwụ Olisadoo na-ekene maka Oshimili Adiatata maka mmiri zosia na ọ ga-agbacha mmiri osimiri na ọ da-adọ ekubegodo osimiri ekube ifugo n'osimiri na ọ da-adọ aṅụbagodo osimiri aṅụba o nwere ka ịṅụsia mmiri Oshimili Adiatata Oshimili Adiatata unu afụgo ndị Chukwu meleze unu afụgo ndị Chukwu bunyere ike ndị Chukwu bara ọgaranya na fadem ọnụ kemalụ na fadi simple na fadi simple by nature na fadi etu ọnụ ego fabụ Oshimili maka Oshimili n'ọdadọ maka Oshimili adị agwụ agwụ na fa akpala elisi ego fa akarịgo ọnwụnwa ego fa akarịgo amụsụ ego fa akarịrị ndị ajọ ụmụnna ego fa akarịgo nsị na aja maka Oshimili Adiatata ịma na nsịkọ na-eji eze mana ọ bụ n'obere mmiri nsịkọ mere eze wee jezie n'Oshimili Oshimili eriwe ahịa anya Oshimili Adiatata ekube mmiri Oshimili ekube Oshimili n'ọdadọ mmiri Oshimili n'ọdadọ Oshimili Adiatata Oshimili Adiatata egwu ọma na-etili odogwu Chifu Sunday Chukwuemeka ekwu eme Sonny Big Man Sonny Big ego yibu Oshimili onye ego ka anyị na-akpọ Chikeluba ego Chikeluba bụ ọgaranya Sonny Big Man odogwu n'ụzọ ụwa dị onye Enugu steeti na ị ga-adị egbe a na-agba anyanwụ ụlọ agịlị nọ na nani Sonny Big Man Sonny bụ ebe igie onye bụrụ ebugo ọzọpụrụ inye ego ọzọpụrụ inye ego na nkume kingdom Olisadoo Onye Nwe egwu ekene Sonny Big Man Bedra pikin nwa Oshimili Adiatata Sonny Big Man Sonny keneli mulolo Isisili ndonyi ne Chukwuemeka ekwu eme Ada adego
ọmalịcha nwunye Sọni ada n'obi akụzue ụmụnne bụ n'okwu nka Oshimili Adiatata anyị je ga-apịaba mkpọrọ anyị je ga-amaba mbem anyị bụrụ egede jebe odu ma nwanne m ọ bụ onye ka m na-achọ anyị ruo naanị nri be ndị be njọkụ ka m na-eje Chief Comrade Pius Njọkụ Oshimili Adiatata Pillars Energy Limited Pillars Oil and Gas Pillars egoyi n'ọbụ Oshimili Adiatata Chief Akwatu Egwu nke izizi n'Olumodogwu Pillars Onye Ego Billy dị ajọ njọ Akwatu Egwu ego ya karịga mosu Akwatu Egwu ego ya karịga ọmụma ego ibu Oshimili Adiatata Ogbotogbo nwa njọkụ obi ya Olisadoo Onye Nwe Egwu na-ekele Billy dị ajọ njọ Bila simple man by nature Oshimili Adiatata Bila kenele mo lolo ye lolo Mrs. Onyinechukwu Njọkụ nwanyị ọma Oshimili Adiatata Ijele nwanyị nwunye Bila onye ọma Olisadoo Onye Nwe Egwu na-ekene Chukwu emegu n'eze Chukwu Olise bunye egwu nke ndị be Bila manụ ndị ọma ego unu n'ọbụ Oshimili aka Oshimili adị agwụ agwụ ka anyị jebezie Emirates Dubai bụ Emirates ịmalị ya UAE ka nneji Chief Izuchukwu Emewulu Work and chop ịmalụ work and chop n'Emirates ọgaranya nwalolo n'azịa mmọnwụ na-akpọ iyo work and chop onye nwere ego bịa ọlụolie nwalolo n'azịa onye lụrụ ọlụ ga-ele ọkwụrụ ọka nwalolo Izuchukwu ego yi ga-abụ Oshimili maka na ị na-eme ọkeme ụfọdụ nwere ego n'elu ụwa mana fe nwere obi ekeli ego Izuchukwu emewuru na ego adị ori ego nwalolo work and chop n'Emirates work and chop nwanyazịa na ego adị Olisadoo Onye Nwe Egwu ekene Oshimili Adiatata ewelia Naibulege jeba meo ame bisi mmili ame America kaijebe na America n'obi isi mmili maka n'isi mmili Adiatata ọ bụ onye ka nna achọ Chief Nnamdi Romelu n'ịga adị unu afụkwalụ Chineche Ndo nwa onye Ọnịcha na-adọ odogwu jele America bili Chineche Ndo nwa onye ọbụ odogwu Adike n'ime Ọnịcha ndo n'idu ego ya ibu Oshimili Chineche Ndo ego ya ma ngwụ agụ ọfọ ka nna agọ ọkwa ibu CEO Mike Motors Limited ụgbọ dị mma ka ị na-ebunata ọ bụ na ị chọrọ ụgbọ dị mma ị ga-akpọbasi Mike Motors dị ọma Nigeria Limited onye ego ka a na-akpọ
Chineche Ndụ Olisadoo Onye Nwe Egwu na-ebecha na ibu CEO Simike Transport LLC na Oklahoma nke America ebe ahụ ka ị na-achụ Uchendu onye obodo enelu m lọlọ lọlọ Mrs. Ọbịanuju Romenu nwanyị ọma ọmalịcha nwunye Uchendu ndị Chukwu mere eze ndị ọma bi n'Amerika Oshimili Adiatata ka ije kene mama ezinne mụlụ Chineche Ndụ mama na-egade Mother Cecilia Romenu nwanyị ọdụ mama na-ịgbara ọdụ ni oje na nwayọ n'ụkwụ ama mkpọ gị nne ezinne gbara ọdụ ka na-akpọ mama Chineche Ndụ ukwu Olisa ga-echebe ka ije ga-apịaba mkpọrọ Chineche Ndụ si mụ kene nwanne ya ka ijebe na Houston, Texas maka na America bụ isi mmiri ọ bụ onye ka m na-achọ Princess Angela Udezuokoye Adaoni ga-adị Adeji Awada na Houston Adamlu n'obi eze na Nam Kingdom n'ụmụ enwelu ezi nwa His Royal Highness Igwe Okeke Ọba dị Ilodo Igwe Akataka izizi n'ụmụ enwelu na Nam ka ị na-achị Chineche Ndụ si mụ kenu ndị ọma na America Olisadoo Onye Nwe Egwu nọ na mmanwụ egwu mejebe n'Imo ọ bụ onye ka m na-achọ Chief Jonas Osita na-egade Awologbunenyi odogwu na America High Chief na-ekene m Awologbunenyi na n'Igbo Uchendu si mụ kene ịgbamụ nọ na-eche ije ịgbamụ nwere ukwu nọ na-eche ije anyị abatago na Banglo ọ bụ onye ka m na-achọ Chifuobale m anekwu ọka bụ odogwu ọ bụ ekele ego odogwu jelu Banglo n'India mbili ọ bụ ekele ego nwaonye anamodo Chineche Ndụ si mụ kene ọba nwere ego ịgbadekwulu ndị Chukwu mere eze ndị Chukwu nyere ego ndị Chukwu bara ọgaranya Oshimili n'ọdadọ maka ekubego n'osimiri ekube mmiri Oshimili n'ọdadọ Oshimili Adiatata ndị Chukwu mere eze ndị Chukwu mere eze nọ n'ọgbọ Oshimili Adiatata agaghị apịaba mkpọrọ ka mkpụrụ egede jebe n'ugwu ede bụ Thailand onye nwere ntị ya n'olu ka njeke na onye Chukwu mere eze maka na Oshimili n'ọdadọ Chifu Chinedu Nweke na-egade mmiri ka m na-akpọ mmiri na-ezolọla isi mmiri Adiatata maka Oshimili n'ọdadọ mmiri nwanyị ụmụnna tempụlụ na-egade ego ịga bụ Oshimili maka Oshimili n'ọma ntata tetewa n'ibu Oshimili ego ya karịga mụsụ odogwu n'ụmụnya
kedu nwanne ụmụ eze n'ụmụ nya nwa chief ụgbọ na-ebute aka ụgbọ ego odogwu na-egade tetewa ọmọgọ tetewa ala na-azụ nwa tetewa Olisadoo na-ekene tetewa kenu maka nwoke chief Kelechi Uche nwe metere ole echi na Bangkok katapila n'ugwu ede ike na-anyị alụ ọgaranya ike ka ike nwanne ụmụaka n'ime obia mmanwụ egwu nọ n'ọgbọ echi Uche Kelechi emetere ole Kelechi ego yi ga-abụ Oshimili maka Oshimili Adiatata mmanwụ na-ama mbe ma bịago ka ijebezie na Mandela bụ South ka ị malụkwa ọ bụ onye ka nna achọ Chifu Maswell Izumba na-egade na ịbụ CEO Christina Global Service na South onye ego na-egade ugo ebe na-aga onye ọzọ ụbụrụ anya akpọbịa onyele ngụgba nke izizi na South Odogwu osisi ọma na ibulu na anị ọma eze ọmọgụ Chifu Maswell Izumba Odogwu ego yi nọ bụ Oshimili maka Oshimili Adiatata maka ife adị aka ebe ọ na-adị ọkwa n'ọfọ ka mụ na-agọ ka njeke ekene nwoke yi maka onye na-eme ka isi eme n'ụwa ka ga-abụ ezi oyi mmanwụ na-eme amala Odogwu chief ọ bụ nne m odezurugo mbalogolo asasi oluchie onye ego na South onye nnukwu ukwu n'ụmụ nri Odogwu riji ofe Igbo ka ị mara ụkọ ọ bụ nne m odezurugo ọgaranya na-ekene m Chairman CEO Triple B Pty Limited ọ bụ nne m odezurugo nwanne m dị na mba Olisadoo Onye Nwe Egwu mmanwụ n'ọdebe ka mụ naba Paris France bụ obodo Zidane ka ị marụ ka nje kene nwanne m nwanne onye adị abụghị ya Chifu Chidube bebe n'izu ụzọ dị mma Bishop Kantata akwụnịkọ n'ibu elede onye uru ebo na Nkwele Odogwu gotu ọnwa na-egade Bishop Kantata bụ echi ụkọchukwu nwanne m ekpele na ego yi ga-abụ Oshimili maka Oshimili n'ọdadọ ịgbasịa mbọ na Paris ịnaba Paris na ị ga-ebu ike nata maka Oshimili n'ọdadọ Kantata nwaja Olisadoo Onye Nwe Egwu na amalụghị mbe Oshimili Adiatata ifemene nwanne m maka nwanne dị na mba n'enu atụsi aga m afrozi udene na mmalụ n'ife na omelube mmụọ akọma jide akụ achifu akụ obi oge adị akọma jide akụ upụta ụmụ ogbenye onye ọbụla egolie ọgaranya nwa onye Ọkịja achifu yo na-adị aka Chukwu ụzọ Ogbuefi akụ dị n'obi gwọrịa akọma jide akụ akọma na-ede m mma Odogwu jelu Tel Aviv n'Israel onye nsọ n'Europe nze n'Isalile Onye Nwe Egwu na-ama mbe maka olugokwanụ ka o si elu
asụm ife mekwa n'aka obi o ife mekwa n'aka obi o na ndị ibi chacha maka ọ na-eme ọgụ onye Chukwu mere eze Onwe Egwu n'ebe udogwu eze nna ya o eze nna nke ọnụ ma jụrụ akwa obi ụka a na-akpọ ọzọ dị ebube n'oghere egwu ọzọ chinyere nwa ka a na-akpọ nze n'ịsakwarire Ugwefi Tel Aviv Ugwefi kenelu mụ lọlọ ye lọlọ misis Ifeọma ụzọ bụ ọmalịcha Ocheze nwanyị ndị ga-adị Ocheze na obi akụ obi Olisadoo Onye Nwe Egwu na ama mbe ife mekwa n'unu ka nne egwu nuka bụ osimiri maka osimiri n'ọdadọ egwu ndị eze ka anyị na-eti ndị be akụ obi n'unu ga-adị osimiri n'ọdadọ nna nuga egede ndị chimere eze ịgba ndị chimere ọgaranya ndị Chukwu bunyere ego ndị Chukwu mere ọgaranya Avadiem ọnụ nafa bụ oji nwayọ agaghị emerụ arụ ka ịmarụkwa osimiri n'ọdadọ ndị a bụ ndị ego ndị Chukwu mere eze ndị Chukwu bunyere ike nafa dị simple by nature Never dey simple by nature ndị ọma ka na-etile osimiri ekubegodo osimiri ekube mmiri osimiri n'ọdadọ aṅụbagodo osimiri aṅụba n'osimiri Adiatata mmiri nkene ga-atata o mmiri na-eru eru ga-ata mmiri sosia na ọ ga-agbacha ala osimiri Adiatata sikọ na-echi eze mana ọ bụ n'obere mmiri sikọ mere eze eje osimiri mmiri osimiri eriwe ya anya ukpokwu Olisadoo egwu ọma m ka njiri ya osimiri Adiatata